onye ọbụla bịara ebe a na-ekelekwenụ isi ahụrụ kwaba okwu nke mbụ. Ekelele m gị. Abịa na nwoke iwu dị mkpa asaa. Biko aha m bụ Igboayaka. Abụ m the National President Ọhaneze Youth Council. Biko enwere okwu ndị m ga-achọ ịrụtụ aka, and ya bụ okwu bụ nke mbụ ihe gbasara asụsụ Igbo, ihe gbasara Igbo tradition. Maka enwere mgbe nwanne anyị nwanyị kwuru okwu gbasara asụsụ Igbo. Biko enweghị ụzọ ọzọ a ga-esi akwalite asụsụ Igbo belụsọ na ndị gọvanọs anyị nwere n'ala Igbo ha nwere akọ na uche. Mana gọvanọs ndị anyị nwere n'ala Igbo enweghị akọ na uche. Ihe ha na bụrụ gọvanọ bụ agbata enye akpa ha. Maka sọsọ ụzọ anyị ga-esi akwalite asụsụ Igbo bụ gọvanọ nọ n'ala Igbo, especially anyị bidogodu na South East. A ga-eme Igbo language ya dị compulsory in secondary school and primary school. A ga-eme Igbo language ya bụrụ na ị ga-ekredit Igbo language na secondary school na WAEC or NECO. A ga-enye gị admission in any tertiary institution owned by the state of Igbo extraction. The House of Assembly ga-pass the law that na ị ga-ekredit Igbo language, ị ga-enweta nwa ọrụ na any civil servant job enwere na that state. Na ndị Igbo si na ife kwuru ife akwụdebe ya. Asụsụ Igbo, anyị ga-add value in Igbo language. For today, Igbo language enweghị value. Now, when we add value in Igbo language, yeah, we say a problem. Na ị ga-amụ Igbo si Igbo maka without isi Igbo na ịmụta Igbo ga-enweta ọrụ. Ị gaghị aba tertiary institution anyị nwere bụ ndị nke steeti nwe. Na ọ bụrụ na ime ihe dị ọcha ahụ, ndị na-ede akwụkwọ n'Igbo ga-ebido dewe akwụkwọ n'Igbo, a na-agụzi akwụkwọ n'Igbo. N'ụbọchị taa, ndị na-ede Igbo literature agụụ na-egbu ha. Enweghị any value, enweghị any need isi mmadụ na-agba mbọ isi Igbo. Na ọ bụrụ na ọ nọfụ the lingua franca akpọrọ asụsụ oyibo, ihe eji na-agụ ya na skuulu bụ ị ga-ekredit English language, aga enye gị admission ọkwa ya until I work in this line. And that is why what we need to do, ọ bụrụ na ọnụle ndị nwere na House of Assembly, ihe agaga there for business transaction, they are not there for leadership. So in its entirety, anyị ga-amara today na ya enweghị Igbo political leaders. Because in the House of Assembly, ihe ha nọ there wụ ikwere gọvanọ Yirorom, ekwe Yirorom, eke ego, onye ọbụla mengene laba n'ụlọ lakpo. Now what we need to do, maka ihe ọbụla ị na-agaghị emenwuru onwe gị, enwe onye ga-emere gị ya. Now, in order to promote Igbo culture and Igbo language, the new generation of Igbo extraction need to start looking at political offices in Igbo land. Because everyone wants Igbo muchiri mmiri ara as House of Assembly. Yaga na state ya pass ya the law. Then ndị ọzọ bụkwa ndị ahụ muchiri mmiri ara afọ ga-asị ọ bụ ihe dị mma na a ga-eme ya. I want to tell you people that such a law, you were there in the House of Assembly, the governor House of Assembly member, they don't know what it is. So any new crops of leaders in Igbo land, and the 2027 is another opportunity. And that is why I'm giving this message today. There is a need for political retirement of all the political looters in Igbo land, all the political profiteers, and all the political scavengers and political vultures. We need to retire them. And that is the only way forward for Ali Igbo to survive.
There is no doubt and there is no gainsaying about it, because we cannot continue to do the same thing when we want a different result. For us to assess a different result, we must stop doing the same thing. So in order to go where we have not been before, we must be willing to do those things we have not been doing. Ndị Igbo sị na agba mbọ ya tụ n'ogbe, aba abụọ ya tụ n'ogbe, nwa ogbe ka apịawara akụ. We cannot continue the same every 4 years. I send that representative from governor to House of Reps to senators. People who are not Igbos, people who don't understand the Igbo interest, and people who doesn't have the Igbo interest at heart to go and represent us. And today we are complaining that asụsụ Igbo na-anwụ, asụsụ Igbo na-ala. So ọ dị very very important na ihe ọbụla anyị na-eme, anyị ga-eleba n'anya na otu esi akwado asụsụ Igbo ka a pass ya na law, so that na ndị Igbo na-ede akwụkwọ Igbo ka ha nwee ike ị na-eri nri. Nke ọzọ mebigala Igbo today ka onye ọbụla na-achọghị ilega anya bụ Igbo value system and Igbo norms. Ọ bụrụ na unu lee anya mgbe gboo n'ala Igbo, ọ bụrụ na nwatakịrị ọbụla nweta ihe akụ bata n'ezinụlọ nne ya ma ezinụlọ nna ya, nne ya na nna ya ga-ajụ ya ajụjụ si ya kee ihe ị na-arụ, kedu otu isi nweta ụdịka ihe dị ọta. Mana today somebody ga-aga mee mpụ, tọrọ mmadụ, rụọ ụgbọala dị iche iche, ya bute ego zuo moto, ndị vileji ya celebrate ya, nke ọzọ echie ya echichi, nke ọzọ ewere eze nye ya. So ihe ndị a na-emebi our value system, and that is why today ọ bụrụ na unu lee anya ụdị aha ndị Igbo na-aza, ndị Igbo na-aza aha na-aza mmadụ ka ụba, ndị Igbo na-aza aha na-aza nwaka ego, ndị Igbo na-aza aha na-aza Ndubuisi, mana today ọ bụzi ihe ọ bụ. Maka ụmụ okorobịa ndị Igbo today, ha ga-eme ihe niile ha chọrọ ime, ọ bụrụgodị na ịbụ mmadụ iji kpata akụ akpata akụ. Ihe a na-ekwuzi iwu akụ, a na-ekwu ụzọ esiri kpata akụ. Mana mgbe gboo mgbe elu ala ọsa, ihe a na-ekwu ụzọ esiri nweta akụ. Ya bụ ihe anyị ga-eleba ha anya gbasara otu esi akwalite the Igbo value system. Again, ọ bụrụ na unu lee anya na Nigeria today, agbụrụ ka azụ ahịa bụ ndị Igbo, mana ile anya n'ala Igbo today enweghị any functional seaport. All politics and hatred enwere na ebe ndị Igbo nọ ka ọ na-eji ọdị functional, because ihe ha megede ahụ, the more you look the less you see. That is what they are doing to us in Igbo land, and that is why ndị Igbo jiri juu na Lagos. So ọ bụrụ that na obodo a na-akpọ Nigeria nabatara ndị Igbo as na iwu part of this country, ihe dị important to ndị Igbo taa bụ na anyị ga-enwe seaport. Nke abụọ, ọ na-afụkwa na ndị Igbo bụ ndị kacha eme njem, but today n'ala Igbo anyị enweghị one international airport. Tupu onye Igbo mee njem gawa any of the global world, onye Igbo ga-azọbarịrị ụkwụ either n'ala ugwu Awụsa ma ọ bụkwa n'ala Yoruba before ya mewe njem. So ọ dị mkpa na anyị ga-enwe international airport, maka na ọ bụ ndị Igbo ka eme njem n'obodo dị iche iche. Ọ bụ ihe ihere and ọ bụ ihe na-agbawa obi na ọ bụrụ na anyị lee anya, anyị nọ dịsa bụ ndị Igbo, anyị nwere governors, anyị nwere senators, anyị nwere House of Reps, anyị nwere House of Assembly, but none of them they interested in Igbo economic development. Ọ bụrụ na ọ lee anya mgbe ahụ gara ewe, unfortunately ọ nwanne anyị bụ Minister of Works arụ ọrụ ewe nye n'ala ndị Yoruba, ala ndị Hausa double gauge, arụ ọrụ anyị single gauge n'ala Igbo dịcha outdated. So ndị Igbo need a standard model railway for transportation maka ọba anyị nwa na-azụ ahịa. Nke ọzọ dị mkpa m chọrọ ka m rụtụ aka bụ ihe nna anyị ukwu Barrister Uche Ọkụkụ kwuru. And ọ bụrụ na ọ nụrụ anya na Ọhaneze Youth Council today, our National Secretary General bụ onye Benue State, Comrade Ifeanyi Nweke. So the call and the quest for Igbo unification, we have
embrace it and we are working towards it. Now, enwere memo anyị dere nye ọhaneze ndị Igbo, they need to accommodate the 13th state of Igbo extraction so that in ọhaneze ndị Igbo ka ha na-enwe representative, because in a part of the speech Barrister Uche Okuku mere, ọhaneze Youth Council, we have done that. And I want to tell the general public that today that Ohaneze Youth Council is a watchdog to Ohaneze ndị Igbo and Igbo political office holders, because we must hold them accountable. Now, we have done that. Another thing important today na ala Igbo, because obuke ekwuwe ya, because for me, we cannot be eaten by leprosy and we are busy romancing ringworm. Onye leprosy na area and onye ringworm na-eme nke ọ na-enye attention ọ bụ ringworm ka leprosy, nke ọ ga-enye attention ọ bụ leprosy, not ringworm. Mana today na ala Igbo, we are being eaten by leprosy and we are busy romancing ringworm. Ọ bụ ihe jogburu onwe ya na njọ. Na ọ bụrụ na unu lee anya mgbe a lụchiri agha 1970 asị na-emekọla, ọ bụrụ na unu lee anya unu ga-afụ na enwe mmekọ emekọrọ. Mgbe Gowon mere introduce the 3R, none of them was implemented in Igbo land till today. Unfortunately, Igbos that had billions in their account was given only 20 pounds to start a life. So I want to tell you people that the relationship of Nigeria and Ndi Igbo is like the relationship of onye Igwe bịara n'ụlọ gị. Ihe ọsọrọ gị mere onye Igwe, ya lawa ọ ga-abụrụ gị otele. Onye Igwe bịa n'ụlọ gị asọ gị gboro ya n'ehi, ya eriwe tacha anya ṅụọ mmanya, ya lawa ọ ga-abụrụ gị ike. Ka anyị mụtakwa taa na enweghị ihe onye Igbo ga-eme in Nigeria other tribe will be dissatisfied. And I have said it severally that it is a risk for to be an Igbo man in Nigeria. In fact, it is very, very easy for you to use your leg and cross Atlantic Ocean than to be an Igbo man in Nigeria. Now, what we need to do is very, very simple. Nigeria cannot work. Nigeria is a failed state. On Igbo unity, we must try to unite the Igbos like the Jews and trace our way home back and discover a country that belongs to us. And that is why the Ohaneze Youth Council, we believe in self-preservation and self-determination of the Igbos. There is nothing you can do about it. We don't have any relationship between the Igbos and any other tribe. We want to unite the Igbos and build a strong nation, build a strong country like the Jews. And that is the only way for survival of an Igbo man. For the Igbos to be part of Nigeria is limitation. It's taking us back. So there is nothing you can do about it. So I want you people to start now to know that there is nothing we can do except for the Igbos to come back home, build themselves like what the Jews did in 1948. And today you can see that Israel is one of the most powerful countries you can see in any part of the world. There is no sentiment about it. We have not, and the federal government have not accepted the Igbos to be part of this country. We saw what happened in 2023 presidential election. And if time is not taken, the worst will happen again. So start preparing your mind. Nigeria will not work. Nigeria is irredeemable. Nigeria is irreconcilable. Nigeria is irreparable. You cannot repair Nigeria. The only way to repair Nigeria is the issue of self-determination and the issue of referendum. And that is why today I'm standing to give salute to Mazen Nnamdi Kanu and the indigenous people of Biafra that started and campaigned for the referendum in Nigeria. Nigeria will not work. Nigeria is an open grave for an Igbo man. And if we must survive as a people, we must start now to look back and go home, unite the Igbos, and start discussing how to do it. Like I said,
We need political arm to survive. Part of those that are responsible for the marginalization of the Igbos is the political office holders in Igbo land. They contribute 75% of our marginalization, and that is why we need a political support to them in 2027. The only way and what we need to do is to retire these people. So I am encouraging all the new generation of Igbo extraction from the 25 years above to start preparing. Either you want to run for House of Assembly or House of Rep or Senator or to be a governor. But if those people that are representing us today, they are the typical people, onye tụrụ ahịa, si ya ga ahịa gotere gị azụ, ya gawa ahịa were oke tige n'ime akpa ọ ga-eji egotere gị azụ, ya lota ya sị gị na oke atala azụ. This is what our political office holders are doing in Igbo land. And if you are waiting that Nigeria will be redeemed, Nigeria Gademma, you will wait till thy kingdom come. The only solution for this country is referendum. And that is the only solution, and that is the stand of Ohaneze Youth Council. And they won.